Gọvanọ Chukwuma Soludo emego ka amata na ọkọlọtọ otu All Progressives Grand Alliance, APGA, ga-aga n'iru ị na-efeli n'ezi dị elu na Anambra Steeti, ọbụnarị na steeti ndị ọzọ. Gọvanọ Soludo na-ekwu nke a mgbe ọ gara njem na nke onye nyefere ya ọkwa ọchịchị ma bụrụ onye bụ onye isi oche otu bọọdụ nlekọta otu APGA, bụ Chief Willie Obianọ. Gere akụkọ a n'uju. Ya bụ mmemme nke emere na ụlọ Chief Obianọ dị na Aguleri dọtara ọtụtụ ndị nnukwu mmadụ nọ na steeti a, dịka Odoziakụ aka na-achị steeti a, bụ Nonye Soludo, osote aka na-achị steeti a, bụ Dọkịta Onyekachukwu Ibezim, okwupụta okwu ụlọ nzukọ omeiwu steeti a, Maazị Uchenna Okafọ, ya na onye jikwa ọkwa Chief of Staff nyere aka na-achị steeti a, Maazị Ernest Ezeajoge, na ndị ọzọ. Gọvanọ Soludo kọwara na ya bụ njem ha mere bụ iji gwa Chief Obianọ ya na ezinụlọ ya ka Krismas na udo na ịhụnanya, n'ihi na ọ bụ ihe anọ na ya ugbu a. Mee ka amata na ya bụ nleta a ga-eme ka Chief Obianọ na gọọmenti steeti a dịwanye mma, nke ga-eme ka agamnihu steeti a na-agawanye n'ihu. O mere ka amata na otu pati APGA ga-aga n'ihu na-eme ka Anambra na-agawanye n'ihu, ma kelee Chief Obianọ maka igwube ezigbo ntọala na steeti a site n'ịrụ ọda ụgbọelu nke dị na Ụmụeri. O mere ka amata na ndụmọdụ ọ ga na-enye steeti a, nke ga-eme ka steeti a gawanye n'ihu ma karịa steeti ndị ọzọ dị na ala anyị bụ Naijiria. Gọvanọ Soludo kwere nkwa na ya ga-aga n'ihu na-agba mbọ ịhụ na steeti a bụ ihe nke ala anyị chawapụrụ karịa steeti ndị ọzọ. N'okwu ya, Chief Obianọ, ma bụrụkwazị onye ji ọkwa Board of Trustees otu pati APGA, mgbe ọ na-anabata Gọvanọ Soludo na ndị so ya were jee ya bụ njem na be ya, mere ka amata na ọchịchị ya na-eweta ezi agamnihu na Anambra eri o ji banye n'ọchịchị, ma kwe ya nkwa na ọ ga-aga n'iru na-enye ya nkwado iji hụ na o mejupụtara ezigbo ihe niile o bu n'obi gbasara steeti a. Ọ kpọkụkwara ndị ya na Gọvanọ Chukwuma Soludo so achị steeti a ka ha gaa n'ihu na-enye ya nkwado ma ezi ndụmọdụ nke ga-enyere ya aka ịrụ ọrụ niile o bu n'obi ịrụ na steeti a, ma weta ezi mmepe bụ ọkaibe na steeti a. From my experience, so far ya na-abụ gọvanọ, ọ ncha ga-eti mmanwụ a, mmanwụ wee bụrụ ọ bụrụ ya. Unu atụkwala egwu ọnwa etu ndị ụga advice ya, unu advice anya ọ na-adịwa.